nwoke ịbụ ọgaranya ezigbote ọgaranya a na-ekwusi onye everybody bụ ọgaranya ụmụ gị niile nọ n'obodo oyibo ụfọdụ nọ Canada ụfọdụ na America ịkaba nka who will be your help maka yana ka nwunye gị na-aka like ihe onyonyo na-akịta watch at the age of this man ka ọ ka na-azụ ụnọ Ugwumba something happened this year o mere one of our friend o ji ezigbo ego mba billionaire ụmụ ya niile n'obodo oyibo nwunye osibe nwe na Canada baa na America jee na-agbagharị na-eyiri onwe wa trouser na-atachawama elu ebe this man obi something happened nwunye wee nata ahụ adịchọghị nwunye unfortunately on nwụọ na Nigeria I wee jee as friends wee batagodo bie ahụkụ nwụọ m what is this ebe na-ede acha ka oso dị man nọ mụ ajụ ajụjụ maka na ọ esi n'ọnụ nwesị piko gịnị mere ọ sị na ụmụ ya niile nọcha obodo oyibo dị na nwunye nọ bụ n'ọjọọ sa ahụ asịghị ike ọ nata wee jụọ kedu ka ị si eri nri ọ sị enwe ndị na-abịa esie ofe tii na friji ọ natazie ọkụrụ ofe dakpa ọ dakpa ofe o mee garị na agadi rie nri nke maka ahụ ya gị n'abalị ha ma ekwu maka na dịka ogbo ọgụ bi n'ime ọbụ eche atụ ihe nwoke ji bụrụ nwoke nọ ahụ ya gị n'abalị ka onye ya kpọ ime o nwere ahụ ama nkweghị ire bụ fonu gịrị onye na-agba ibe bilonia silently sonye nwa n'ụlọ onye nwunye ya nwụrụ sonye nwa nọ n'ụlọ maka na a na-eme ife ụka o nwere frens ya achọta ya onye abụ mgbede abịa amụkọrọ mgbede amụkọ sị a na-eme ife ụka ọma mpụ nwapụ jee na ba jee ṅụchara one or two the question na bụrụ kedu the joy of sending ụmụnne ahụ obodo oyibo ụmụ gị ijiho nwaanyị ijiho ọ bụrụ na nwunye gị nọ na Nigeria at what age so no kwesịrị isi m kwuo like Ugwumba kwuru na nwunye ya bụ number one ọ dịkwa lucky maka na nwunye nka nke nwunye mma maka ha mekwuri mmadụ onye mma na ihe na-ekwu bụ nne nwunye mbebe nwaanyị gwụrụ mana ọ mara mma onye izi nkọka ọ mana onwe eri eze ahụ eje agba nkịtị gba anya na-emebisi kedu ihe ka nwoke ya esi na ọgata ọ bụ na ihe ruru gị igbo ofu nwaanyị ị na-azụ ya dobe ụmụ gị nso so asị kaba nka ka ụmụazị take over ha nụkwa anụ di na nwunye